yechete daddy I no one on this video. No yechete. Yes. That man bụ onye onwekwa okwu ya si adị mana okwu ya na-aga ọkpụrụkpụ. I repeat, onwekwa okwu ya si adị mana okwu ya gịnị onwekwu ya na-enwe weta ndị ọ na-ada ọkpụrụkpụ. Kedu ihe mere nji ekweli ya ụbọchị nketa atọ bịa gụgụma gịnị ka ọ salute Alex Otti because na asị na ntodike na nkomele ọmụ ọzọ. I have said this several that na assistance now na Alex Otti one of the best governors in the history of Nigeria. In the history of Nigeria, it's not even for now. In the history of Nigeria, he may take other governors 210 elo. They take Alex Otti 3 years elo. What am I saying? Immediately up by into power, work commence, all hand on deck. That is exactly Alex Otti in Abia State. And the Mambiafon Odi had came ignore. No, you cannot ignore when somebody is doing good. It only takes a wicked person, ndo to Orji Uzor Kalu and do to all this Kalu family. Saying Alex Otti na penti Uzor halogo na alo na penti gini kunu lolo. Abulo na ke ise penti Uzor biko nya bia penti ela ya Anambra biko. Anambra la ke penting. And then after the workers who do n'ụzọ enwere nke na afọ those people na-achụpụ ndị a na-anọ n'ụzọ ị na-afụgodo the workers nọ n'ụzọ ndị ahụ na-alụ ọrụ ahụ ndị local government a na-emego na-achụpụsị ndị mmadụ n'ụzọ ị na-afụgodo how approach ha na-enye mmadụ ọ bụkwa ndị ekperima Soludo chile egbe chi ju na Anambra steeti taa ụtụ jụrụ Anambra gburu ndị ala need mental evaluation need ke kpoja ha na psyche ya na agwa gị enough those guys. I'm telling you, go and look for their videos. You have to approach you now. Go kwesị na ebe ha dịrọ mma government si nke ọzọ it people into dialogue na mgbe for those videos and say wow. So a na-enwecha ndị na-enwe approach bụrụ ndị apụta gị ewelego osisi ewere na nke akọbụ unu si ebe a pụọ a na-akwatusi ihe unu na no minding that na onye ahụ ịkwatụrụ ihe ya nwee ike ego ahụ ji bido that business that day that onwe ka unu biteli ebite ịkwafuzi aka eziko ya esikwu ndị obiteli ego ụgwọ emegha na ha akwaba na n'izusu yale Anambra need to go and ndị a na-ewe n'ụlọ wish na ya enye m ka m were aka m choose ndị a ewe n'ụlọ dị ya because all those people need ka kpoje ha psyche ka onwe ike nwe ha na aghọta. That is my honest opinion. So biko no nene no ihe daddy ya anwapụ concerning Alex Otti ka ọ dịkwa. Ụtụtụ ọma ndị Igbo nwe m ndị ọma njem ọnụ ọ gbajugodo ọnụ agwa m unu ma o mere n'izu oge me n'ọnwa. Dr. Alex Otti Igbo odogwu, happy birthday, happy belated birthday. Ọ napụrụ dike mma n'aka Dr. Alex Otti. Ojukwu ụzọ agụ Dr. Alex Otti, the gentle giant. Ọmụ bụ nwa Chimalunzu, ọmụ na-etu gafa n'Igbo odogwu. Oge m bidoro ọgụ anụnwa, oge nchiri ọkụ chikwasị eze nzuzu onye nke kpọrọ onwe ya Dr. Orji Uzor Kalu na-ada asụ English. Ụwa niile sote solu na a ga-egbu m na mamakwa onye ọ bụ na ọ bụ mafia. I thank God today I've won the battle. Emerigo m dị ọgụ. Dr. Alex Otti ọ ga-adị gị na mma. Nne ya Otti mere o ji wee dị possible na enwere mmadụ dịka Alex Otti tata. Ọ ga-adịrị gị nwa eze nwaanyị agụ nwaanyị. Uwe ọma go Chineke m ga-agọzi gị. Orji Uzor Kalu metelu kpemkpem. Onye Mbaise si na Orji Uzor Kalu o metelu kpemkpem. Orji Uzor Kalu ife ọ na-apụta bụ ịgwa anyị nke ndị ọzọ mee na nke ọ na-emerọ. Orji Uzor Kalu aka akọwalala anyị maka nwata nwaanyị a na-akpọ Chinwe Maasị nwụ na bịa
na Potomac home ya na Washington. Ọkọ nke makọrọ nke ya mọrọkwa akọ. Orji Uzor Kalu gwara unu ife na-ese nya na Obasanjo. Obasanjo nyere 140 million ka o wee revive ceramic industry. Nke onye isi after the war bụ late Colonel Mike Ifenso. Orji Uzor Kalu were ego aje golu plane slug. Obasanjo ji wee na plane ama mfe na Nigeria wee jebe Gambia ebe ọ nọ na-eme human trafficking na-ebu ụmụ nwaanyị anyị ụmụaka anyị nọ na skuul eburufaje na-agba akwụna n'obodo ndị ọzọ ya na dis Doris Ogala akwụna na-enwere ifele. Amụrụ na Orji Uzor Kalu enwere mmadụ nweduru eje katasi ọjị kwụsị enyiwe nkwụsị nke a maka ya mechie chapter ya maka onye ala asịsị pụọ ya n'ụzọ na ebe ọ ga-eje eje ife ọ ga-aga n'ụzọ tere aka chekwuo property ọ ga-eme akwa ya. If I were to do for our people in Alex Otti Odogwu Kebo. Odogwu Kebo, God will continue to give you that strength. He can grow from strength to strength. The only Igbo man. His Royal Highness Eze Lawrence Obuzu. Oke Odogwu Mawushi na-ekede kwenga ọ ka dịrị gị na mma. Ọ kakwa dịrị gị mma na ehiela ụtụ ma n'abalị. Because I shall egbu ebuleshi gbu ebule adịkwa egbu ebuleshi tọ ndekwe eji mgbe ọ na-aka ime Odogwu ka ịbụ onye eze kara aka nyenụ m aka tụso ozi ahụ ka nsipụta bụrụ ka nsipụta mbụ ọ dị for the city boys or for the city boys chere m na the next episode ọ maka the city boys chere na next episode Obi Kubana na the chief priest enwe m okwu for you guys. Maka nwatakịrị bụ nye nni enu akpa amụ ayochie nye anya onye Igbo ka m bụ adụmatụ egwu ọ dịkwa n'izi menụ ka ozi arụ onye ọbụla ntị. Alex Otti Odogwu happy birthday Amadike mmeri abụrụgokwa nke gị. Mba niile bụ mba niile na-ekwu maka Nnamdi Kanu. Ọ bụrụ nwanne nwoke bụ Orji Uzor Kalu na Benjamin Kalu Hope Uzodimma Soludofa ndị a bụ ndị ji wee mee campaign una usi na ọma mpụta ka anyị na-enebeze mana lotekwanụ na bifo Nnamdi Kanu ababa mba kwubifo na-ekwu ife Alex Otti na-eme na ka ọyọfa ka eme nye na anyị seaport nye na anyị cargo airline nye na anyị cargo airport ajụ. Alex Otti ọ ga-adị gị na mma ụbọchị gị ga-adị ka echi ada agwụ agwụ jide ka iji bụ ezigbo ife onye asị ara aka o ji ịma na odeme ọfụma. Orji Uzor Kalu ra ka iji imete gị yikiri pụtụ Orji Uzor Kalu imetere yikiri pụtụ Orji Uzor Kalu imetere yikiri pụtụ ụmụ anyị ndị bunu ji galụ gị ezi fịa akwa gị.